Gịnị nwere ya ka ọ na gbasara ga-eji lụkọ n'ụwa ga-eji alụ nwaanyị site na mgbe ndị shi rute nwọsan? Ga-eji alụ onye nye ga mgbe ndị shi na ọ na-abụ onye keswe ji alụ nwaanyị ọ ji agwa ma na si ya na anụ nọ na ego onye enyi ka na-aga ya ibe ya na alụ gbagwa ego ya na alụ na-asị ya n'ọgwụgwọ m ma a chọrọ m onye ọ na-ajefu jebe burube ndị ọnya onye fumara onye nye dọị ka manụ ya nne nwaanyị ese ma agha na-achọ m onye enyi ome ahụ achọrọ ezi afụma aya ka manụ na ọsọ ha unu na-echidogburu mgbe o chiji afụta enye na-akwa ahụ dọị na-akwa ahụ bụ na-ebutebe eji eme asa ha ya bụ n'akwa ha abụghị ndị ịra ese abụghị ndị ịra ya bụ n'akwa ha abụghị ndị egwu onye orukpo ese ọbụghị ndị egwu onye orukpo ọ bụ ndị oshi ya na aba na-ajụ kpo ha nfu na-alachite azụ na-ejerebe na nwa si ya na ụlọ na nwa agadọhọị ma abụ nwa ya na ba achọkọ n'onye nwere ike gbalọtọ yọrọ ya bụrụ nagata ha ka si ya mee unu bịadoro ọyị na nwa nọ n'efu n'ọbụ na mara ga na-eme ese aga abịa na ọsọ ya mje wute ego ọgba ha ya abụgwọ ụlọ abụ na a na-eme enwecha ewelite ego ọgba ha nfu omega nna nwa ọ bụrụ ego etọ maọbụ ego ebo ma tofe ego ewewemega asa agụ jere ya gbame ha ume n'onwe ike mfumoro nwa ajere mee ha ya jure mgbe na nwa lakụ ọ jere isi nke mbụ m ajure ekasị ya ọsọ hụ ji ọjọ ebiji ya nwa ma nwa abụrụ ya ja ehere ụmụ asamba na ọgụ akwa isi nke abụ jere nwa ya amụta nwa ma o buru mbọ m ya bụ isi nka nwa na isi nka onye ka ajụ alụ enye be ejikwa ya ada hebra akwa ụgbanje ya bụ akwa ndị mbuji so kamanya asọbụgụ ọlarị ọjọ eziri ndị nfu so ya bụ n'ubi ada na agbagburu ha mee ha ekweri ya ba nfanasị na-ejeburu lab ma ọbara heli ya bụ nna so ha bịa uzuri ụka anfe eziri jeje na ga-abịa nzuri ụka abịa na-egbu nna ma zuri m ụka na nwa ejikwa ya ala ya etukwu ma ejikwa ya ala jikwa etukwu ma ne nwa ya ka etukwu ma ne nwa ya ka etukwu ma anfe nọ n'obodo ụka ime echi iko ime ugwu ọsị ya na onye omjikwa ya ala m n'ụbọ nwunye ga-afụma nwunye ike na ọdụgọị nwunye na-eme nwunye kenye chima nwunye kenye kemenya mana gị na mepere anya ga na nghọta n'ihe ejikwa ya daba ma ọ bụ na onye ka na-emenya mifu bụkwa onye nye enye karịmene na onwere mgbe adịghị oyo ma ọ mere na abụ ejegbere sehed hoi na ọwụhe bịarị na ha alarị ji akwadomi ebe akwadomi ọjụjụ ese then ha bịa vụrụ mmanya ọjụjụ ese nfụ bịa nne jikọrọ ekpete ụmụadụ ise nna jikọrọ ekpete ụmụadụ ise ha nọrọ n'ubu n'ụna bịa ya ala mgbaghị ma ha bụ n'ụna tupu ha mụrụ nwa n'oge abụ mee hejuma nwa ha ese n'ifu njumonye ka enye ese n'ifu ndị nke oge ọmụme nna nwa eji mee kpete mmadụ etọ na ebe ndị be na kpete mmadụ ebe ndị be na megide iji ene nwa na-eje n'aka onye enyi oke ha eji mfu vụrụ mmanya ha eji ekana ya bụ eke ewu na mba ji eno na ji ya ma ya bụ galọn mmanya eno ji ya ma eke evuzie mbọsị mfu then ha kpakotekpo na nwe wulite ọjị so na anọ n'ego kweri na onye na-abịa ya mee ka agata dogoyi ọ bụ na ekwetere na ọdụgoyi n'eziokwu
ne ga-afọ ha na ha etuku ne ha na ọ bịara ije na ọ bịara ya ga na aṅụ mmanya na mmanya n'isi gị n'iwu ji na nwunye gị kwetere ma aṅụrị mmanya n'isi gị na ojide eme gị negide ihe na-efu gị adịgọghị dịka na gị jekwuru onye ka ọzọ a na-evutere mmanya na obi ya nta na ya arụmama nsọ onye ka ọzọ ka arụma ga-esi megha aka gị na ya arụmama nsọ ihe na-efugo mmadụ nwunye na-eme mega ememe na ala ejide eme gị na-aṅụ mara mmanya n'isi gị mee na ya aṅụ mara mmanya n'isi gị na ya nfụ ancestors na-ebuso mmanya nfụ na ṅụrụ mmanya ọsọ hụ a na-aṅụrụ mmanya na-aṅụrụ mmanya nwa ya ga mmanya weliri mmanya na jekwuru onye ndufu gosi ọlụra gị negijekwu ya ebube mgbe mega ma afụma ma ndị na-ala efụma na oviliri mmanya nfụ ṅụrụ ji egbusi mgbe nfụ na atatara mmanya nọ nata ọṅụrụ ya o jede direct jeje egbusi ṅụburu mmanya nfụ padọghị jie n'eka jie nara mmanya nfụ ṅụrụ paa ya enye ṅụrụ mana eke enwecha gaba bịa ga na-echi ihe ete egwu ga na-ete iheke onye enye nwere ihere mgbọm na onye enye enweghị ike isusu ji ya ọnụ n'ikpe ọha na o nweghị ike ibie ji ya ọma atatara n'ikpe ọha na obiekoni ọma ọnụ ya abaka ekaka then mgbe onye enye enweghị ike ikwu okwu n'ihe ahụ maọbụ ime omume n'ihe ahụ mgbe ji ya nọ n'ikpe ọha na-abịa enwechi abụọ ga-abụ evi onye enye mmanya oje tere egwu oje tukuru ji ya nnukwu wee ka ya ka echere mmanya n'ife ọha njuoman ga-emeriri ya ahịa chita azụ na nfugo mere ọpa iburu nwoke nfu mmanya ọṅụ buru mmanya ihe ọzọ ji eme na ejekoje ebe ego na-azụ kpelega ashwa mbọsị mfu ya jiri ọjụjụ ese na-eweta ego na-efu ojile anyị enweghị ọnụ ego anaha na-ebu eweta ego na-efe akala ya na nna oyi eweta na-eweta ego ashwa nwunye nwa ya o were ego wenega na nwunye nwa ya si ana ego ha wenega afta wenega na nwunye n'ego ha dorụbọ ha gibure ha nara ego nfu na mgbe mmiri ya alara ya nara ego nfu na-ewu dogoni n'ụlọ bụ onye ọha ashwa banyị na-ekie mgbe ọbụla n'onye ọha ashwa nfu n'ụmụ na nna na-ekpete mmadụ 10 nna na-ekpete mmadụ 15 na-ejegide be ji onye enye be na onye enye onye agababịa agbalijere be na nwe enye na-ejekọja esiri ọhasha maọbụ ọịgba nkụba na-eke enwecha n'ọmụ abụrịlịgị ya bụ omenala ma ọ bụrịlịgị na omenala mala n'ọbụ be mfe na-alọ nwa aga be gị na ụmụ na-aga na ndị be nwunye gị joko n'ụgbali ihu na-eke mgbe m joko je iri ọhasha nwa aga ụmụfụza be ji nwa aga atọbenụ n'ọnọdụ evutere mmanya ebugide te anụ dịga ewu chigide ụfọdụ mgbe mbụ egwu efu ana-eme agide onye nyegide mgbe o dere ọga ya kpọrị ọga ya kpọrị ọga na-aga ya ọga na-ete ọga na-ebi egwu na ego na-efe amasịla ji na ndị be ji bụ eji ebu nwa onye enyi anfa na-ebu egwu nfu na ọ bụ na-enwe onye enyi lakọn na-enwe ya nfe kpoliri ego nfu kpolira na okporolari ma nfu na-erekere ladịrị na-enwe onye enyi ekwekogo ma ha na-eji ji na agbara na akwana ma ọ bụ ma weta anụ ochie n'ọnụ rie mgbe na-enye ajie na-ejikọja agha onye enyi ihere agha ma ihere anụ agha ma ihere uchuchi onwere na ji na onye na-emere m uchichi m ga-echetere gị ha agha bụ ihere nke unfu echete mehom agha m ihere aka
agha dịghere mfu ha dịghị akpụ ihere nke aka bụ nwunye ba na ego nwunye nata ego mfu wo ndị chimeji azụ sagụ jere nne owere ego mfu oje nne mara na ha mama nwa ihere aka o wee den ụgha na ezi nwa asa n'echi ga ha mama ihere aka tara aka na-enye ajigo mbọsị mfọ na ihere aka ha gbara asa anụ akụ nke anụ eweta ego oji ehe ọsa na-ejighị ha gbomeghị ihere anụ igu weta anụ gị ori ile na-enye ajigo edole ori anụ na-enye ya ọzọ omehụ aya chite na abụ ihere nke uchichi ihere uchichi nfu bụ ọbịa ọsị ya na jigi bịara bọsị na-efu jigi kemere gị bịa na enyasị gị ji amara ọ na ikene gị gagbala ọsọ ọzọ na ọbịara agha gị ihere uchichi nne ya na enwe echetakọga ihe nfu ejikọ eme n'uchichi bụta ka agwa nwa ejikọ ekie ọbịa na omeọbụ ihe ọjọọ na ojikọ ya agwa na nwere ike orupụrụ ọga apụchike nyawa ya aka apụchike dee ọ bụrụ na ha kpughere mfu lile shwe lile zuru ha ebido tere abanyasị ji ekeme na nwere zuru ozu jee ji ma gọbịa ojie ọsọ anaghị na agụ ha kporu na enyi gwara na ya ha kpome nwa ihere gọbịa adị na nwere ọzọ kwun na ya akpụ isi ọgwụ ọsọ anaghị akpụ n'isi ọgwụ n'ọmba na-eme omehụ ọsọ agaba na-eme ọsọ anaghị ka egote ewu ojikọ egote ọkụkọ gote na-ewu gote ọkụkọ gote ji amanya dem na ọjị na ute omehụ ọlarị ụkwado gote kpenfu ọbịaza na ebe na nwa ha ekpetute mfu kpetekwe mfu asa ya n'ala na nwe weta ọjị ọ sị na ya gabịagade nne ọ bụ nwunye na nwa ya na ha ekene nwa china bee ga-ejikọja agwa gị okwu nta mgbe gị chebe nwunye ke n'ala nwa ha chebe nwa agụgụ ya keribe nwunye ke na mgbe gị bịa chie ka na-eje ka amụta ọmụmụ onye ke ya amụta ọmụmụ onye ihe na-efubile emele na nwa nne ya afụ uhie na nwa mee nna ya afụ uhie na nwa ihe na-efe mekogo nye ha n'efu ka kpo ha mfu then nne nwunye ka etukwuru n'ute mfu nwunye etukwuru nte mfu ya bụ igosi ala na nwa ya ga nọ n'eke onye ke na n'ọgwụ mochi n'eke onye ke mfu gara n'eke onye ke ọzọ nne eweta ọjị mfu warịwa akpụ na-atata mmanya eweta ọjị wochie inu nwunye ke weturu ọjị ọ tabụrụ ọjị mfu n'ugbo n'oga nwunye mfu nwunye were ọjị mfu wota atata mmanya nwunye mfu oge ọmụme nna ya busugbo mmanya n'ala nwunye mfu gomere ya na-atụkwuru n'ute mfu yenye ngata mmanya panaga yenye ngata panaga ongata panaga ngata panaga ugboro anọ be na aṅụ kọpụ mmanya na mfu n'ihe aṅụ zuru n'ihe aṅụ mmanya mfu agụ nna ya so na-agwọ n'isi ọgwụ na-akpụ n'isi ọgwụ bịa na-abịara n'isi nwunye ga-ebetute ejisi n'okwutaazị ebetute nwunye ejisi n'okwutaazị then na-ebufe ala were ejisi ntu wochie nwunye ke na onwe the same thing nne agba handụ n'ụbọchị na-efe onye ka ọzọ outside onye ka ọzọ fụmara ọtọ nwunye mfu na Nigeria so emekpu anfụ na marriage agwụ na anfụ anyị na-anaghị alana onye enye anyị na nwere wikure na ahụ maọbụ eke bụ na mbụ n'ihe mere bọsị eke ga-egbe ndị ishi bụ ike na-enye anyị ọmụ enye onye ya anaghị eru ala na onye enye kwesịghị ịbalị na onye Kenya ma nke ahụ na ala na ahụ betu na ahụ na ndị lọrọ na ahụ
ga-egbe ndị shinfu be nyara ndị asa be ndị nke ke biteko no bia abụọ ọdụ abịa na ile ji na nwunye ọjị na-eme anyị mana enwesọ nọ ga-abụ afta na evuru mineral ma ọ bụ juice ma ọ bụ na-aja si nwaanyị dị chọrọ ji na na-aga nkwọcha nọ ọ bụ omenala ha na-eme n'ọbụghị omenala okwu anyị wetara n'ọbụ ọkụkọ chọfụtara nkwọcha bịa bụ ya alụnye enyi n'ala Igbo Nsụka n'ala Amalegas nkwọcha na ndị ụka nke Imeketena bụ ha wetara na-eweghị nkwọcha ga-eje na omegide okwukwe ha mana onye na-efe abụla onye bụ onye Afrịka mara na ọ na-eso usoro iwu ụka n'ụka bịara abịa n'omume na alụ ejiri ebido ya amụ Afrịka niile ndị ọcha webetere ụka bịanye mmedo ihe n'omume mbụ na mbido ụwa na ndị Afrịka ga-emejeme omenala jeje n'ọbụga ngwọ na ihe ga-adịghị onye ụfọdụ ga-adịghị na onye na omenala ha na-emegbebu like ọ na-eme asị ewuliri onye na-ji akpa gbara instead of iweta anụmanụ ndị ụka bịa ma ha emedomudien so onye na-ewuli nwanne bụ aja gọọma ma ọ bụ emele arụrụmalụ n'efu na akụzigba ihe ga-adịghị ya na-eme n'ime omenala daga ma ụfọdụ file na omenala gaba ọbịa anyị omenala abụghị ọbịa anyị n'oge achịla nke ji emebi ihe nke ji arụ ala enachi nna m atụma njumago abịa na amala na-esi alaga nwaanyị na amala na nwa esu asịgị na ndụdụ a na-abịja ya alụ onye amala gịdị ga-esi alụ nwaanyị na amala oke eji alụ nwaanyị na amala na ọ bụ na nwa ga-esu ma o nwere onye ọdọ na ọ bụ ọgbali ọ bịara ajụmagụ mara ma nwa gị nọ n'ifu ọ bụrụ isi ahịa omeghe nna na na-ebịa isi larị ma ajụrụ edo nwa ya ese ọ larị iko nwa gị enwe ike na abịara na-arị ala gị ọdụgọị o meghị ha isi ha bịarị ha bụrụ mmanya na ọjị bịa na omeghe mara be gị ọjị nwere inyechere ha nye gị gbabọsị ya abịa gị bụ nwaanyị ijiri ya gwama ndị be nna gị ji gị gwama ndị be nna ejere bịa ga-ebifọ na-abịa bịa jụ ese mara ma nwa nọ n'efu ha emegete ha bụrụ mmanya bịa sị gị na eweta ego gị were ngwugwu ha atọbenụ ya n'isi nwa gị na ihe bebe ibe na ọhụụ ga-enwe ma ya bịa ela ya kwado ome ewetenu bịaba ebonu na-egba na-eya bịaba okwu nwa gị na ihe kpome mmanya ya sime iji gbasara ya nụ nụkararị o nwere ndị na-abịa ha nye ndị ọgọ helist ọha ga-emanya ụmụ na-aṅụ na ọha ga-nri eji eri den ndị be ji nwa gị hevite ndị be na-agụ bụ onye enye nọ na ndị be na-aji jigo oge ya mụrụ bụ nna nwa nọ den ọnụwa mmanụ ha ji ebido egwu ha na-eche egwu ha na-aṅụ mmanya eri oriri mana mgbe ji ndị ji eji erute n'ọmụmụ mere na agbara ọfụna n'ọmụkwa ọmụmụ ewu ụdọ ya bụ agbara ọfụ site na na-eche egwu ndị ashebi tediri egwu bịara wa ibere enya esoro nete mgbe onye gị na-ala
n'ọkụ London n'ọgụ ote ego ma chọjide anara ego ahịa chime ahịa chite iberedu onye nwa aga n'ala lata mashi London ibe egbe isori awa egide ego yeye sebo ụdọ retere egwu chelete chelete Biden na ọkpara aga onye bụ nna gị na onye bụ ọkpara iji gị ndị ọ gbasara na-echebere ime ụlọ ego ha ji ahụ akwụrụ ụgwọ isi nwa unu na-ewe mechiri ewe onogo onye ọbịa gaba afụta owe onogo ahụ n'owo jide mgbe ụlọ n'ọchịchị ojii ga-abụ n'ikpeazụ na n'ọbụrụ n'ego ga-abụ nwaanyị agha na-erete anyara ere ekwa ere ntari moroko na mgbe m niile bụ agadamalekpo agụrem egwu echipụta ka ebudo egwu bukpo chibọ gọvanọ nwa ikpom ibe gị n'ụlọ jokwo yọ bedebe ya alụ nwa efu ọnụ ndị oyi igbo mmiri ikpo ọnọlatari onye ọzọ ya esote evuru ma ya bịa ọma megide megide gị na ji dị ire nwunye ha atọ m egba gị na ji ego kwadore ihe unu ji ego inwe unu ọ ji ya laba ya tukwube eji rụba ọmụ nji ụmụ kalori dịrị bifọ na ọ bụ ha na-achọta lakọn edite okpeka bere isi ọwakwakọ ihe ọzọ ibe ndị ibe na gị na-abụ chi eji omume ịnọrọ nne gị mee gị mere n'ọnụ ga-abụ okwu ma ịlaba eji gị chi eji omume agụrụ edele gị na nwechara ma spika na edele abịa na amalagere gwuchi akwọnwụ dịka ọnwụ ugbo na amalegas anyị echie mkpu na okorobịa ọsọ dịdịdị n'ọnwa onye ke na-agbalị onye ke na-ayara ha na-ezuru ihe mba anyị na-eme bịgbakonye nfọm gburu na be ka jidom na-asa omere onye ọhara onye na-ga-enye ji n'ụgwọ anyị akabagbo na ndị ogbugbo mere ndị ogbuchu ebena nke ịkatọị gị na-akwụ na-emụta mara umebo ma onugbo nwere onye chilekwere izu amịlaghịte nwa na efu ma aṅụrị mee ndị nke ene gafeela ọzọ kachibota ọmanụ n'ụga mba ga-eji ozu ọnwụ agbalị na ojiji ozu ọnwụ mfu n'ọbụ ndị nọọsụ releshọn ya nọọsụ ezuru ozu jee n'onye isi ụmụna mee mpaghara ga-eji eshige abịa na ụmụna na-enwere triklang ekweto ezuru jee onye isi ekwenu ezuru jee n'onye isi ekwenu ezuru jee overall onye isi ihe kama na na-enwe ya anwụ then onye isi mfunye ọda so ọyagburu sisi ya pachikal egal gbali jegide egal gbali before jegole no no fast before je pele ndị lata no lata no we jere bende overall onye isi otemos na asapachi dal ma ọbụrụ bụ nyike ne akwachike mal as no gavun megal gbasido yi na-eshi egal gbasido yi na-eshi nfu ani gote manya eme onye nfọ ngunu mi jeje shi na-eshi fọ aga na agata ọkpatapata ori egwu ane ọ ga na agbanye igogoro aja egwu ọkpata ori egwu ane akịrị ga na-ada ndị mara ete ya na-ete ya agata egwu ụbọ efeta ife emere anfụ ijeje gbasa onye nfọ ngunu iberedo abata ụkọchị ya nyesoro chima amarụ obi ya fụbọrọ na onye nfọ bịa nwụrụ then American fumere mekpo no abo izu ebo gen gbon di shinf na mago butere bachira no abo fizu be jagbaso ayan fogonero on buru na ndilen fu mo na mfeje be brozo na kana stable abia futenju omi ja na odon no po gbasa anokpo gbasa anfu ihe ozo ga afunu ga mboso izu ebo o khale gbakoro esiteri evite manya
hang buru no nye bu no nye fon bu gburu egwu kwa egwu no nye nwuru bu hela sare no wa bo boro na kwado tere na ejiko ya kwa nyom na kwado tere na ko ya kwa zo nyom akwa na ya gwa mumuna nden fu ngon gade gade ya gwa mumuna bia gwa ma village obuna no buru no buru nyeke na ihe nfemeko mgbe odo maka na onye na-enwu olidere isi nke anyị deli ikpo de ndị nọ frien ji efile na na yara ha na ka anyị onye na-efumere ode ikoti isi nka bụ maọbụ especially English bụ nna nke ya nwụla ma chikwede nge hom so ni an for bi hiruju no bụ ga mgbe addition phenomenal ma bụ onye ke na ekoja akwa ya na-eji ombugbu beji anya agbasa ụzọ ha le mara ụmụ na amara na-eji ombugbu beji jikọ yesi bụ nje evite bọsụm fe ka akwa melie na esi bụrụ rice na eche na rice na na-egbunye ndị ugbo na-eki oboyi ma ndị amalegas bụ oke ngwe na-eki ma bụ obi itination bolu na amala nwere ike dị iche then evute obinyi mfu ala jikọ egbu na obinyi n'ọbụrụ mbọsị orie bere ko ya kwa na ya gbafu na ege mokuru na ja eme uro no be me do ro akoevu agegu ablegwu ifeti ife agegu ayo emi he na ndum fo gbunu dro happy ja no bugo mehechi ongburu no den ya zo je me na agbakwa 12 o'clock na eme fo range maka igbo okengu da okengu fuda na ndị gal ekpokote ndom so okengu fu basara ekpokote aga na egbo okengu fu ga na ete ga na egbe zichi ya na mekotokote be 5 nke chobobo ọ bụrụ na onye mkpari ka ọfụma na ojeje ewu tebụl no cock no ga bụ mgbafu no weke mfe ga diga nya na wekpas na anacho ya anacho manya afọ ya ka kulire blend nouveau diga onye meri hike diga onye parike bụ diga na asịgị na nwere ego ma ọ bụla na ọrụbaso nwere many things no boye diga onye kweje mba akpulire blend gbara fọrọ na ego ego alụjụkọ ya zo blend fazo luto na oke wulfu nada bi hike hezo ma anyi ji da ya pali hezo da onye na da paliri pako inolugbe ana gba mate fodu biliro wo heta onye ozo leta ya paliri an be na emere paliri odonegi bi efo egbe blenfu enombo muhammad ahikpe na nge weleta ni ano ndo fo basar jere ganfu je leganfu han fa na ile mege me de no lo na mi ri cock andel fu pulile blend agbal no fu face roke me han oke bu na eme mo cock no fu haji egbunu we bkhenya no he ni mo si so me no fu jere mege bla la kutele membe jere nege ni mo si so me he la ya la eje face an okoko no me he le ya vuma so nban fu no ri fu bachitiraz ike fe no fu no lo eri pe me kere láti jẹ́ ní ẹ̀dẹ̀ pọ̀ gbogbo ṣoṣá something like a show copy ihike abẹ́ show copy ní ẹ̀ka ní mẹ́nu mẹ́lẹ́kẹ̀ ní fún usoro ekpere ṣuan fún lẹ́tà ní hàn gà wáyà bọ́ọ̀zọ́ náà bù n'ọnụ oke ìvùn fún ekpere pọ̀ọ́sọ dịka onye lụrụ anyị sori ya lụ anya dịka mmeri ike a na-aka na omere dịka anya na ndị na-ejilu mmadụ nọ nwụcha gmgbom ijekọnụ n'ụzọ ijigide bude ihe ekefu gbada iju onye emekpa gụbụ onye ntu emekọma ejili ga-egburu ha ma kemike na ọ bụghị igbaala idomenwe na ebe iji ya wee egbe ma ọ bụ wota atakụrụ agba ya na ezuzo isi ike ma ọdịnaga na alụrụ ga alụ so gbam fi munezire ni ido inwere title ite ebote egwu mfute ebote sense iduru onye biara yesu gosusu iwelero kwa iho zo ni gbachike
aka na-asị hai nwana na-eme ihe ike nwana eme ihe ike ọ na-agbachi oke ngwu aga na-abụ anọ na-agbachi oke ngwu ọgwụ onweghị ihe ọzọ na-akwụnye n'obe na aga na-abọta na ọ bụ otemekwe ngwu wepụ gbachite ya bụ ọdụ like ndị jere ahịa mgbe ndị Naijiria amị na-agbachi n'ebe anyị na-agụ omeghere a na-eji eshu akwụ onye m gbee ishu ọkwụkwa ga-abụgo wa nwụcha na-egbe ọdọ na-enwere ike ime ọnwụ na gị ma ibunu gị eshu n'ọba ewu igote ewu nke a na-eke ewu ọshamagji igote nke a na-eke mpịaji eka igote nke a na-eke ewu nke ndị black ọbụ onyishi nke onyishi n'ọbụ ewu emeka na ewu ejeka banikom ewu ejeka ma mpi ma ewu emeka bụ nnewu ma ọshamagji bụ nnewu na-akpọ njiomụmada ewu eto bịa bụ ihe bụ omega ọrụ n'ọbụ ọ bụrụ na ịgbata ma ọ bụ na ịkapụta ihe oji iweliri anyịnya gị mgbe ndị isi wụkwa mmanwụ n'ọbụ ha na-agị neri ihe leya na awere ụfọdụ na site na anyịnya bụ nsọ anya mee ha na ya na-ga ya na anyịnya bụ tinyere ọha ụfọdụ ga-abịa eshube ji akpọnwụ atịgaghara ọ ga-abịa eshuba na-eyuzu na ndị akwara gbogbogbogbo bụ anyịnya bụ ji kwakọnọ ha ụmụ nwoke gịnị ga-esi akwụ ụmụ nwaanyị oke dịga akwụ ụmụ nwaanyị ọ bụrụ na nne gị anwụ iji ezu ozu eji ebe ndị be nne gị mgbe mfe eji ozu be ndị be nne gị na gị na ndị ọnya gị na ndị vileji bụ na tụ ụmụnna gị dị nso batara mgbanfụ na-eji dịgị eje n'iji ekonu be nne gị nfu be na nne gị nfu n'oge ikpere kwa ihe na-egbalite n'ijere iji ekonu na nne gị nfu n'ọbụ ikpete ụkwụ ekwa iji mee ịmafe ekwa n'azụ ịmafe ekwa n'ifu ịmafe ekwa n'ifu n'udo okpokpo mfe mara n'ihe o signifies bụ n'ihe ememe gị na-ebe atọ ọma gị dịka ihe ji eji site gị ume ike because n'ihe ị ga-atọ gị anya ememe gị dịka ị ga-ada ma wik n'ime ego neta ihe nke bụ ole ije kpete emege na ọbụ okpokpo mfe mara gị ga-abịa bụ njimike gị ji evuru gị bendebende gị na-ezi ọkata mata nne gị da ike egwu ya bụ ihe o gosiri efumagị na-ekwa nfu eri afọ ma ọ bụ ife ijile gị nne ezimere ozu ji ebe ndị be nne gị ihe na-ajikwe nne gị n'izuzime nne na-aji nne ha na-eme eshenfu na-echenji o ma yie ka n'ụtụtụ na bifo ejile gị mgbe jerugo ọnụ ikpu na-eme nwaanyị ya ezu ome ọ ga-arị obojiri anya mmiri tọkparịa tọkpa ga anọji gosi ma ọ na-aba ọ ga-achasị nye rịọga n'eka na-enye o ji erutebe na ha nfụ otukwuru te na asa na ochie ebe otukwuru na ala efu igosi na atụ ya n'ọnụ ị ga-eme usoro ya nfụ asị oke ka ọ bụ ya tọgburu nne then gbanfụ isi ndobe nna nege nne ya ghara ya esigo oke unu karịa ebe n'ubu nna nege nfụ karịa ka akpọsịgo gụgeje na be enyekwu bụ onyishi enyekwu n'ugbo ebe onyishi enyekwu kama then n'odiliri gị ọ ga-abụgbo overall onyishi ụmụnna n'uji ebe overall onyishi ụmụnna na ivu mmanya na ọjị yere aka mgbe a nfe karịrị ka akpụ eri akpụ na ngatarị ma ya ngatakpụ esighị nọ na-atụ hele nọ n'ọtụkọnyere gị bụ onye ọ mụrụ amụ ime esighị anụ ụlọ gị ji edo ọnwụ nne gị edo na ihe ka mmanụ gị ego eji dọnwụ segeja evu nne gị nwụcha gị ji edo n'ịgbata ivu ude sọbụ iji evi enwụcha inemenya ga-ihe nọgara ga-esi ego esi nne ya ji edo ọnwụ na-edo ma ọ na-eme ịfadote gị ma ọ na-esi ji akwa ọbịa bịara na-eligburu na-aja evie ma ọ na-aja evie evu gaa mgbe mbụ na mbụ ma ọ bụ onye ụmụ abịa ha nfụ ụmụ na-abịa n'ụbọ bịa adonye ụmụviliri laja elibebe na ebe ta echenji ọ ga-abụ onye ụmụ ụzọ ha nfụ esisi ji akwachigide ala
no ga bo bia akwachiri ala nfu sijeli bon elire on flikpo na ebute ogwu agboga utobe n'ogodo je kporo ekwa edoi wo cover ya ukwu n'isi akọva ya nfu herute eje no onlota megburu ne ge farekwa gosuru ne no na to he no na da ha nwu ụmụ nwanyị nfu enyi eje kwuru gbali je kwuru njikom megburu ge so na to he no megburu ekwa yoyoyo tukuru then our manager moji our manager moji nju omumu na nwunye yi awagu na oji hanfu mi ozo je me no aboli evitere halide liburu then all ni wereka ija akpata anya ge gbom ni liranya egbali ija agaso nke bụ nna anyị ile no neg ma ọ bụrụ na ị nwere ka ọ bụ ewu n'obe ịkpụta ewu etonf ewu emeka na ewu oshamagaji nke a na-akpọ njuom na ewu emeka nke njikom na ewu ejeka nke njikom then ememe hom na normaltin bụ mgbe mfe njikom na-akpọ ekwa na helutere mbụ n'ihi achọ bụrụ te 50 naira ma 5 naira yine fi wele ewo so ha kwale na ewo meche me enya mi usoro he bo no woni he na charge ga charge then ngba na emekporo hom ihe ọzọ merin bụ na he igbo n'ori ebido ogogo na ada he nfegu egede na ada he gode bota ụmụ na gbota egwu ni were ego ne fa kala go jere ni wo shumene he egwu ha gede gun fu gbota he gede gun ke je agbali no jikom o gbasara o madebo e pierre mon factor agbogan fu japalite agboga de wa agbogan fu tukunul no brula he gira da hen fegu wala obru ni medon hoy no wer degu anagata mo ni medon hoy no wer degu he ko yagata no ni medon hoy ne ja ge ne gbodogbo ọjà na mu gbodogbo nwa mo no na he jeri bi iya daga kwobu ni ge medogo ay ne ga ge daga omeru nwe bo lot ya bu na igbo legi ni barekani so han forbod edo vili nwe ya rabege imagine ne alare ndoshi alataji anabodo enachi enachi ani meke enachi udonganiru darun keteke efune memanye ntani kowa yejiwe mara amala mara enachi amala gana biani sinjodobe for today and make lo halle biarumbena and make lendi chelile and make le amale gazi kle nachi ekileze jitoke meri maim koma yaba koko biani sinjodobe na chugo gozo halu funa Jesus daruno darun ayashum nikeu darun that's darun enachi mbe wa mo soligwe o manu more particularly in the organization of the time henta it's been over 3 hours I had to go no ya ba akako had to grind down the memory lane personally no me mutara ta shirike makara azno ye ga maga mbe mi shi mara maka otembo ya kwụsị so many things mutara ntam ga amare de jere eklu no klesu nike chukwudo dobe na anyị ndụ ogologo maka na akọ na ọrụ kọrọ nwọsha bara anyị nchi na ya anyị mụtara na ashiri ike na-ekilekwa igwe ya bụ onye nọọsụrụ this wonderful idea anyị lega na anyị gara mkpa agha nkata ụmụnna na-ekilekwe the crew bịara ntana maka na anyị na-afị unu na-eme both on social media and all that
unu jide ego n'oji maka na ọ bụ unu na-avọta this historical evolution by way of the program unu na-arụ ọnụ mentanu na-abịa n'ume na ancient kingdom gara asụ n'ala unu lakọ ọnụ chukwu chere unu enachi Okay guys, so this is the history of Amala Egazi Ogbunugbueke and the ancient kingdom of Enachi. Like, you need to follow this page. I don't want to tell now waiting I hear. Conjure me. Easier here. Learn. Yes, because we're learning from our fathers. They are the ones to tell us the history of what happened then, so that we will know the history and we'll be able to tell our children the history, so that we'll not allow the white people to come and tell our history by themselves, making it look unoriginality. They want to tell our history, the original way our history is, how our forefathers witnessed it, how their own father told them then. So that is why we're here today, to tell the great history of the ancient kingdom Enachi and the history of Amala Egazi Ogbunugbueke. So guys, follow me on my platform, subscribe to my YouTube channel, Adima Hassan Kraso. Love you all. Thank you. Let's go. Hi guys. Have you heard about GMAS farm babies? The washable baby diaper. This economy, guys. You need to come and hear this good news from me. This is one of the best baby diaper that you can use in this economy now. With the way this economy carry us, they go front and back end. Just come and test it and thank me later. It's for our babies, our newborn babies. Those babies where they piss, they say, if they hear, shh. You can play a tap, they run. You know those are picking the people bed. Come and try this and thank me later. It is very smooth. It's washable diaper. You don't need to say that, I don't want to stain my hands. I don't have to wash my baby. For waiting, come try them. It's washable. Like when you wash it and dry it, it soaks the wee, but it doesn't leak. That's good news. Very comfortable and smooth. And it's encouraged to use during the day and during the night. Like, do not say I did not tell you. No talk, sir, I no give you this good news. But wait, I will still show you how to use it. Let's go there. This is one of the best for now. Yes, tested and trusted. You can buy it for your children. If you have 5 children that will on the bed, imagine coming to visit somebody that will work for you. You don't pay that person out because of children, they will. Some of them, they don't even get pity. They don't even pity the bed. They are ready to supply anywhere for this country, anywhere, nationwide. Always available, no matter the quantity you want. If 100 pieces, 1 million pieces, 1,000, they get come and try and thank me later. Their number is on the screen there. You can chat us on the WhatsApp there. You can DM, send us a message and tell us you want the quantity you want for the babies. No matter the size of your baby, if you're picking a get big bum bum or the small one, it go size them.